Ndị be anyị ndewonu, ọ ka bụkwa Amarachukwu. Anyị ka nọkwa n'obi Voice of the East, ebe anyị na-ewetelu gị omenala na obibi ndụ ndị Igbo. Gee ntị nke ọma n'ihe anyị ji wee bịa tata. Tata, okwu anyị kpụ n'ọnụ bụ Ogbanje. Asị m gịnị? Ogbanje. Ama m na ị na-akpọ mmadụ Ogbanje. Mmadụ mejọ gị si ya si ebe a pụọ, Ogbanje a. Ngwa weta ntị gị ka anyị malụ ka okwu ahụ bụ Ogbanje si wee bido. Ogbanje bụ ụmụaka ndị mmadụ na-elo na ha bụ ajọ nwa. Ha bụ mmụọ ndị nke bịara ụwa ka ha gbaa gịnị nje. Ha na-enwe ihe ha ji maka ya wee bịa ụwa anụnwa. Ha na-enwe ihe ezigalụ ha ka ha bịa mee n'ụwa. A na-atụ anya na mmụọ ụdịka ndị anụnwa, ụfọdụ n'ime ha na-afị isi afị wee bịa, ụfọdụ n'ime ha na-ebu isi dada wee bịa. Ha na-enwe ụdị dị iche iche ha na-eji wee na-abịa ụwa. Ndị bụ Ogbanje n'oge mgbe ochie bụ ndị bịa bụrụ ụwa maọbụ ndị nwere ihe ha bịara ụwa ime. Amụọ ụmụaka ha na-abịa nwụọ na nwatakịrị, amụọ ya ọnwụọ, ha nara ebi ogologo ndụ. Achọpụta a na-abịa nwere ihe a na-aka ha, aka anya bụ nwatakịrị akpọrọ Ogbanje. Nwatakịrị ahụ ama nna-achịzi maka ihe ha na-eme bụ ha bịa ha nọ ọnwa obere oge ha anwụlụ, ha bịa ha nọ ọnwa obere oge ha anwụlụ. Mana onye nke ịchọtalụ iyi ụwa ya maọbụ ebe o nyiri ya, maka na a na-enyi ya bụ iyi ụwa, ime nchọcha wee chọta ya, nwatakịrị ahụ enwezikwa ịbịa wee nachi bịa nachi, ọ ya anọzi. Ogbanje abụghịkwasa omenala Igbo ka ọ dị. Ogbanje a na-afụta ya dịka mmụọ, a na-akpọ ha ajọ ihe. Mana ndị ọbụla amụrụ nke Ogbanje na-enwe ike ha ji wee bịa ụwa. Ha na-enwe ikike ha ji wee bịa ụwa. Oge ụfọdụ onye ahụ nọdụ ọ dịka ọ bịabugo maọbụ ihe melụ gị emebugo. O nwee ndị ọ ga-abụ ha nọdụ otu a, ihe mee ha ọ dịka ihe ahụ emebugo, ya na onye ahụ abịabugokwa ụwa bịakwasị. Oge ụfọdụ ha na-enwe mmụọ ịgwọ mmadụ. Ha nwee ikikere ịgwọ mmadụ maka na mmụọ ha na-agwa ha okwu, na-agbaziri ha ọtụtụ ihe gụwa na-amarọ maka ya. Ndị a na-afụkwa nlọ. O nwee ndị ọ ga-abụ ha lụsịa nlọ otu a, ihe niile ha lụ ma ihe niile ha fụrụ eme gịnị abịa na mmezu. Ụfọdụ n'ime ndị a n'ụwa kịta na-abụ ihe dịka dibịa oyibo. Ụfọdụ n'ime ha na-abụ nọọsụ, ndị na-agba ọgwụ. Ụfọdụ n'ime ha na-abụ ndị na-arụpụta ọgwụ, traditionalist, ndị na-arụ herbs. Ndị a bụ ha baa n'ime ọfịa, kpata akwụkwọ ọbụla aka, welusikwa ya ha nye gị, ị ga-enwere onwe gị. Ụfọdụ n'ime ha na-abụkwa ụkọchukwu. Ụfọdụ n'ime ha na-eme nke ha n'ụzọ omenala. Ụfọdụ na-abụ eze nwanyị, ụfọdụ na-abụ dibịa. Enwero ụzọ dị iche iche ha na-adị etinye, mana ebe ọbụla ha tinyere aka, ọ na-agalụ ha nke ọma. Enwechi ndị a na-afụ na ọnyanwa na-echekwa ha maọbụ nye ha na ha so wee bịa, dịka ngwu, arọbụ na agwụ, ndị ichie, akwala ọmụmụ, ala na ndị ọzọ dị iche iche. Chi ndị agbakọba na ọnyanwa na-echekwaba ndị anụnwa. Ogbanje abụghị ajọ ihe. Ihe mere bụ na ọ bụghị na onye ahụ na chi ya adịghị na mma, onye ahụ ekweteghị maọbụ makụọ chi ya, ọ na-abịa nye onye ahụ nsogbu n'ụwa nke ahụ ọ bịalụ ịnọte aka, maka na a na-enwe ihe ha na-abịa ụwa ime. Ọ bụ na onye ahụ emeghị ya, ọ ga-enyegide ya nsogbu, o wee chọta ihe asị ya mee ma mekwa ihe asị ya mee. Enwere ọtụtụ aja dị iche iche a na-achụ ime ka onye ahụ na chi ya mee gịnị dị na mma ma ọ kwekọnarịta. Enwere Ogbanje na-abụ Ogbanje enu ana ya na Ogbanje mmiri. Nke ọbụla dịkwa mma n'ụdị nke ya. Nke ọbụla nwere ọrụ dị iche iche na ihe ha ji maka ya wee bịa ụwa. Daalụnụ. Sonyekwara anyị oge ọzọ ebe anyị na-ewetalụ gị omenala Igbo ya na asụsụ Igbo na obibi ndụ ndị Igbo n'ebe ọ dị mma. Ọ ka bụkwa n'obi Voice of the East, ebe ihe niile na-eme. Daalụnụ ndị be anyị.